Gọọmenti Anambra steeti kpọgharịrị mmadụ 25 ndị gara n'ihu wee na-egwuru akụchinyere ndị dị n'ime ala n'ụzọ iwu akwadoghị n'agbanyeghị na gọọmenti machiri ndị mmadụ ime nke ahụ. Ndị a na-enyo enyo gụnyere onye na-anya ụgbọala, ndị na-adọnye ihe n'ime ụgbọala nakwazi ndị ọzọ akpọgharịrị n'isi ọnọdụ otu ọrụ Operation Clean and Healthy Anambra bụ ọcha brigade dị n'Awka. Ka anyị sonyere Chibuzo Obidike maka akụkọ ahụ n'uju. Dịka ministri na-ahụ maka gburugburu na steeti a si wee kwuo na-enwe imerime ihe ndị na-echere gburugburu aka mgba dịka mbuze nke gagoro na mpaghara steeti a, nke kọwara na ihe karịrị pasenti 93 na okpuru ọchịchị dị na steeti a bụ nke nwegoro opekata mpe mbuze 6 ka a na-edupụta ya bụ ndị ahụ a na-enyo enyo, ka onye managing director nke ọcha brigade bụ Comrade Celestin Anere kwuru na o nweghịzi ịna-anya n'azụ n'ihe gbasara ya bụ iwu etinyere ndị na-ekpo aja na steeti a. O kwukwara na ya bụ iwu bụ nke gbadoro ụkwụ n'imemi na otu ndị mmadụ si ekpo aja nke na-ebute mbuze na steeti a, ma kọwaa na ọ bụ ihe na-eme ka ide mmiri bụrụ nke ga-emebi gburugburu. O kpughere na ndị ahụ a na-enyo enyo bụ ndị ejidere na Bridgehead nke dị n'Ọnịcha nakwa ụzọ awara ọgbarụ, mgbe ya bụ ebe bụ nke emechiri site na ọtụtụ ihe gbasara ya bụ ikpo aja, ma kwuo na ọ bụ nke a ga-eweta iwu nke akpọrọ Environmental Impact Assessment nakwa EIA asambodo nakwa ihe ndị ọzọ site n'aka gọọmenti. Ọtụtụ ndị agbara ajụjụ ọnụ ndị ahụ a na-enyo enyo gụnyere Christopher Obodo, Chioma Favor, Okwudili Obichukwu nakwa Abụchi Ene bụ ndị kwuru na ha amaghị ihe gbasara ya bụ iwu etinyere site n'aka ndị steeti gọọmenti, ma yọọ ayịyọ dị n'enu ya, ma kwuo na ha bụ ndị ga na-ebi ezigbo ndụ, ma gakwa n'iru ma yọọ steeti gọọmenti maka ya bụ akparamagwa ha kpara adịrọ mma.